Acham kunu cool down and in this video. Good afternoon. We're go get any nice go. Yeah, but girl, have bottle of pen. Have bottle. Here they now wow, one bottle. No man, I go to say go have bottle. Girl, standard. Standard. Size 42. About size 42. You can want to visit 39. When I buy off the ball, off the money, of the mazu, I will go to 42. Care about more from off. Rankel school bag. Girl, school bag. No more like it. Oh, my God. Forget you for Canada. When Cacanab. When Cacanab. Okay, it's a good food. Yeah, Jack. Yeah, like you. Long note. 1 dozen go long note, 1 dozen, yeah. Go short note, 1 dozen. Here you see 6, 12, 1 dozen, yeah. Girls, aqua, and do more. Girl, milk color and a horse blood. Girl, star. But I income was Wednesday, Tuesday and Thursday. Be a jay. Each need a cat guarantee. Potalonia. Onaka was a jam, no potalonia. Each need a cat, Dalia. Ebe girl. Ratansa. Very new. Bye bye. Thank you. Akune nesigia. Awe muta na video no. Ajuko hera we na si brother Melenka, thank you. Kefu brother Mele this one. Na thank you. Ihoma kokwane ya. Because of the reason. It is not easy. Hoha. Mmadụ one ka nwe number 1 on he need muta na this video. Mmadụ one ka nwe ụmụazị kita mmadụ one ka nwe spirit of gratitude. Oya bụ ihe ọma meele gị o mmadụ meele gị ihe ibebe kene. Mmadụ one ka nwele to even start up with mmadụ one ka nwele ya. If kwa ka the boys wee nye accurately or say brother this big ice big could actually go 1 packet mana ị ga-ezu ozi ọ bụrụ nwa maala ihe ọ ma na ị ga-ezu ozi o si go gote half. Obuta akpa gosi brother say nekwa akpa ugote nekwa ụdị ka dị akpa si wee dị. O nwere aka nke na-anya n'azụ nwe nke na-anya n'akụkụ. When this video, I was just happy for the boy. And I was also praying for the brother Melenka. Ihoma kokwane. Then owete sandal or say brother na nke ozo size so that ka brother manu otogo. Ka brother manu otogo na nke ozo actually igote na okwu ya na-apụta n'iru na-apụta n'azụ. That's why you go this size. Ka brother manu otogo na obrozi ụmụazị. Then owete akwụkwọ si brother long note nke a bụ short note. Ochetazi efesi brother nekwa nka ne nke anọ na mgbosi eji eyi ya nke sobo na mara ihe oju ego ya nekwa mgbosi eji eyi ya. This is ihe abụ omume ndị Igbo, ihe aka eji mara ndị Igbo. Spirit of gratitude. Mmadụ meeli ihe ike no matter how small. Esim no olu echi na this small boy kita na ihe ọjọọ ya aka ya or na brother man like email ihe ọzọ. No, brother will always do.
Brother will always do. And magazine mazikwa amale na this boy is Igbo. Imenji with this video is because the boy is Igbo. Also Igbo na video anoma. It gives me joy. It gives me joy. Obai camera send the brother. See brother nekwa. It is an encouragement to the brother. Uguru na brother nweke brother kwusi ikpo ya brother mago brother na struggle nwere onye odilize as a young man now, nwere young man odilize now. Big man, big problem. Your problem is according to your capacity. Yotago. Na akpọ Dangote n'ọnụ today na akpọ ya n'isi. Dangote nwere problem, Dangote big problem ya imambo nwe. Sapachakwa na eme big man ezi na eli ego na-eme nke ọzọ. Obikoba na big problem ya imambo nwe ya. So your problem is according to your capacity. Bible says no man nya yo onwa ya eli isi ya. So to everything in agabiga you can overcome and you will overcome. So tomorrow na brother can still do better. Isim na na brother nwete ohere. This boy gacha school ikpopu this boy obodo ibo na brother ma kpopu obodo ibo. This is how they know children ụmụazị mali ihe. Obokwa ndị ya pụta iyenye mmadụ 1000 today or say na only 1000 you give me. Ono achọ ka inyezi ya one. Ono achọ ka inye ya one. Iyemelo mmadụ ihe. Even to say thank you abụrụ problem. Even isi gị thank you na nke email. Asị na-eto dike na nke omele ọmọzọ. Even isi gị thank you na nke email abụrụ ha problem. Obro na bụ elder because this guy na obele nwa made this thing. There are a lot of grown-ups today. There are a lot of grown-ups today. Iyejebe mmadụ ọ na ya akpọ one of your guy na phone. Oh, okay, my guy, my friend, all these things. Guy, I beg, if you get like 50k for your hand. Yes, onya no kwa ki isi wedele gị mana biko na nwanya nwele gị ndidi nike dash ya 10,000. Onya ahụ ike mepe ọnụ sị gị na need 50,000 ọ bụ 10,000 ka ị na-enye m. Ọ na-egbu moral mmadụ. Ọ na-egbu moral mmadụ nketa nke iche ọ na-egbu ya kwa ugbo ya cripple ya completely. Onya ha ama nwezi moral to do more tomorrow. I bekele Ndigbo ije na comment section this video mgbe m follow na Instagram this video ije na comment section na people we are praying for the brother that did this. For the brother that did this. Ihe na-eme some people anaghị elezi enye aka again not because they don't have. Some people have, but your spirit of receiving and gratitude na-egbu their moral. Ha sekata ma ha ya enye onye ụnọ ka ha nye onye ezi. Whatever you give thanks upon multiplies. Bible make I male that when Jesus held the 5 loaves of bread and 2 fish, the Bible made us to understand that he gave thanks. He didn't do any other thing again. He gave thanks, and those things begin to multiply. It is a law. Whatever you give thanks upon multiplies. Know this today and know peace. Subscribe to this channel.